ndị be anyị ndị ọma daalụnụ. Kedu ndị si na fa chọọ ivolontia iso wee kụzi n'Igbo Class World? N'ụbọchị abụọ gara aga anyị dere edemede si anyị chọrọ ndị nkụzi n'Igbo Class World. Ọtụtụ ndị pụtakwa si na fa chọrọ ọpọnụ na asịkwa na ọ bụ ọlụ akwụ ụgwọ, ya bụ ndị oyibo na-akpụ ya voluntary, ma ndị Igbo kaba arụpụta si na fa ga-akụzi. Olukwe mmadụ narị na ụma pụta si na fa ga-akụzi. Ndewo na anyị ekene unu. Anyị jere anyị bụ Igbo Class World, ndị nkụzi niile nọ na ya na ndị na-alụ ọrụ na ndị nkwado nọ n'ime ga-atakọta isi ọnụ. Onye isi ụlọ akwụkwọ anyị wee kwuo sị na mma enye unu ajụjụ ọnụ, a ga-enye unu ajụjụ ọnụ. Nke taa bụ edemede, ya bụ unu ga-ede edemede ndị a denie edecha edemede a unu ga-ekwukwe nke ọnụ, mana anyị ga-abịakwa wee wetara unu mbọsị a ga-agba unu ajụjụ ọnụ. Ya bụ ndị niile so edemede ahụ olugo edemede eji aka ede, ya ka anyị na-ewetara unu ka unu bido debe na ihe ajụrụ unu. Nkọwa onwe, kọwaa onwe gị. Nke mbụ, kọwaa onwe gị. Gịnị bụ omenala? Kọstọm. Gịnị bụ omenala? Kọstọm. Gịnị bụ ọdịnala? Tradishọn. Ọkwa nke atọ, gịnị bụ ọdịnala? Tradishọn. Nke anọ, kọwara anyị ndiche dị n'etiti omenala na ọdịnala. Kọwara anyị ndiche dị n'etiti ọdịnala na omenala. Difference between culture and the tradition. Custom and tradition. The difference between two of them. Write it. N'Igbo kwe ka unu ga-ede, unu ejikwe na oyibo de. Nke ise, depụta ejirimara ndị Igbo. Depụta ejirimara ndị Igbo. Gwa anyị nke kasị mkpa na ihe o jiri kasị mkpa. Ndewono. Agara magara baa na kọmentị ebe ahụ edere edemede ahụ. Ndị niile kọmentị si na facho ihe na-afị ebe ahụ bụ yes I can, yes I can. Fancha niile na-ekwuchi. Onye mbụ bụ ụzọ dee ihe bụ Peace Pulse Page. Dị njikere, ị ga-esode edemede a. Michael Desire, ị ga-esode. Linda Ọpara Osuji, isi yes you can. Happiness Okafọ, ikwuru okwu. Jennifer Ibekwe Egbuna, ị ga-esode edemede a. Wisdom Mmadụ, ị ga-esode edemede a. Okereke Nneka, ị ga-esode edemede a. Chimaramma eji ọgụ eke ọma. Chimaramma eji ọgụ eke ọma, ị ga-esode edemede a. Rose Chidera Ọgụaka, Ijeọma Promise. Chinazọ Nweke, Umeka Amarachukwu Aṅụlịka. Benjamin Ben, Ihuọma Nweke. Unu bukwa ibu, ọ bụrụ sọ ndị a ka mgbadogodi one a ka ọ ghara ite ogologo, ka unu nwee ike ịghọta. Mma emekwu ya na caption. Na-ene anya na caption ndekwe na edemede, unu ga-aghọta ya ọfụma. Unu bido zaba. Ebe a ka anyị ga-esi wee weli egwu ga-ebido ebe a. Rọba ndị nkata ike ekwuchekwa nke enwere agba ọzọ unu ga-ekwukwa. Ajụjụ ọnụ, azacha ajụjụ ọnụ, agụkwa agụmagụ, ya bụ reading, writing, interview ka a na-akpọ ya, ajụjụ ọnụ. Anyị ga-agwakwa unu mbọsị a ga-abịa. Ndewonu, ka emesịanụ. Ọ bụ anyị bụ ndị Igbo Class World na-ekwu na-ewetara unu ozi ọma. Ndewono.